arụ mmadụ bụ ihe dị mma ịhụ taa n'ihi na ọ dị ọtụtụ ihe dị iche iche nke na-arụ ọrụ n'ahụ mmadụ n'ime alụ mmadụ. Ihe ndị a dị ntakịrị dịgasị n'arụ bụ ihe na-eme ka arụ mmadụ wee na-arụ ọrụ ngalaba dị iche iche, ọkpụkpụ na nkwonkwo na njikọ dị iche iche. Ọ bụ nke a bụ nke na-alụ ọrụ n'ime mmadụ. Otu a ka mmụọ nsọ Chineke ji wee dị ukwuu karịa ihe ndị a niile. Mmụọ nsọ Chineke ji wee nwee ike ịrụ ọrụ imekwa ka ndị kpuru ìsì wee hụ ụzọ, ime ka ndị ngwọrọ wee na-aga ije, ịchụpụ ndị mmụọ ọjọọ na iweta ọgwụ nsọ wee nye ndị nrịanrịa, ime ka ndị nwụrụ anwụ si n'ọnwụ kunie naanị ịkpa aha Jizọs. Nnọọ na ihe omume jisi ike kwa ụbọchị, obi dị anyị ụtọ na ị ga-esonyere anyị n'ihe omume nke ụbọchị nke taa iji wee nweta ihe ịrịba ama. Ị maara ọ dị ọtụtụ ihe omimi, ọtụtụ ihe nke jupụtara n'ọrụ Chineke tata, dịka anyị na-esonye onye ọzụzụ atụrụ Kumuyi iji wee duba anyị n'ozi Chineke, iji wee nata n'aka Chineke. Ọ dị otu ọrụ Chineke ga-esi n'aka ya wee rụọ n'ime ndụ gị, n'ime mmụọ gị, dịka ị na-esonye n'ozi ya n'ụbọchị. Ọrụ ndị ozi isi iri amaokwu nke 38. Ọrụ ndị ozi isi iri amaokwu nke 38 bụ Jizọs nke Nazaret, otu Chineke si were mmụọ nsọ na ike tee ya dịka mmanụ otite, site na ike nke mmụọ nsọ na ike, onye na-ejegharị na-eme mma, ọ ga-eme mma na ndụ gị. Mgbe ọ na-agbaghara mmehie gị, ọ na-eme gị mma. Mgbe ọ na-azọpụta mkpụrụ obi gị, ọ na-eme gị mma. Mgbe ọ na-ehichapụ anya mmiri pụọ n'anya gị, ọ na-eme gị mma. Mgbe ọ na-apali gị elu, mee ka isi na ute ọrịa bilie, ọ na-eme gị mma. Ọ na-ejegharị, ọ ga-erute ebe ahụ ị nọ taa. A sị m na ọ ga-abịarute ebe ahụ ị nọ taa, na-ejegharị, na-agwọ ndị niile arụ ha kpọnwụrụ akpọnwụ, ndị niile kpuru ìsì ọ na-agwọ ha, ndị niile ntị chiri, na ndị dara ogbi, na ndị niile bụ ndị ngwọrọ, na ndị niile bụ ndị nwere ọrịa a na-adịghị agwọta agwọta, ọ na-agwọ ha niile. Ọ ga-eru gị arụ ebe ahụ ị nọ. Olee ebe ị nọ? Ọ ga-erute nso ebe ahụ ị nọ. Ọgwụgwọ nsọ ga-eru gị aka ebe ahụ ị nọ ugbu a n'aha Jizọs, na-agwọ ndị niile a na-emekpa arụ, ekwensu na-emekpa arụ, n'ihi na Chineke nọnyere ya. Ọ nọ ebe a taa. Ike Chineke na-enweghị njedebe, nke onye ahụ nke na-atọpụ mmadụ n'agbụ. Kedu ka m ga-esi wee mee ka onye m izu ike ahụ na mkpọghachi na ime ịmụ ọzọ na ndụ ezi omume na ntọrapụ n'agbụ? Gịnị ka m ga-eme? Kedu ọnọdụ m na-aghaghị imezu? Lee anya ihe onye nwe anyị na-agwa anyị n'akwụkwọ ndị Kọrịntị nke 2 isi 6 amaokwu nke 17. Ya mere, sinụ n'etiti ha pụta. Nke a bụ ọnọdụ mmadụ ga-emezu ọ bụrụ na ị chọrọ ka a gbaghara mmehie gị niile, ọ bụrụ na ị chọrọ ka etijie ihe okwu niile nke nọ na ndụ gị, ọ bụrụ na ị chọrọ ka a tọrapụ gị n'agbụ, mee ka ị nwere onwe ruo gị aka. Ya mere, si n'etiti ndị mmehie pụta, kewapụtakwa onwe gị iche. Unu emetụkwala ihe emerụrụ emerụ aka, na m ga-anabata unu. Ị hụlanụ akụkụ abụọ nke okwu ahụ ekwuru ebe ahụ? Nke mbụ, si ebe a pụta. Nke abụọ, m ga-anabata unu. Na amaokwu nke 18, m ga-abụkwara unu nna. Ọ bụrụ na unu si n'etiti ndị mmehie pụta, m ga-abụrụ unu nna, unu ga-abụrụ m ụmụ ndị ikom na ndị inyom. Unu ga-abụrụ m ụmụ ndị ikom na ndị inyom, ka Chineke kwuru, nke pụrụ ime ihe niile. Ka bụ ọnọdụ mbụ mmadụ ga-ebu ụzọ mezue. Ihe ị na-aghaghị ibu ụzọ mee, onye ọbụla ga-eme ya, ka ha wee nwee ike banye n'izu ike ahụ, tupu e wee kpọghachi ha azụ n'okwukwe, tutu ha wee nwee owuwe anya si n'etiti ndị mmehie pụta. Lee anya n'akwụkwọ Mkpughe isi 18 amaokwu nke 4. Wee nụ olu ọzọ
nke sitere n'eluigwe daa wee sị, sinụ n'etiti ya pụta unu ndị nke m, ka unu wee ghara iso ya nwekọọ mmehie ya niile, gharakwa ịnata ụfọdụ n'ime ihe otiti ya niile. Lee n'ihe ọ na-agwa ha, pụtanụ. Ọ na-adọ anyị aka na ntị. Ọ gwara anyị ya n'akwụkwọ Matiu mmalite nke akwụkwọ agba ọhụụ, o kwukwara ya n'akwụkwọ Mkpughe njedebe nke agba ọhụụ. Ọ na-ekwu ya mgbe ọbụla, ebe niile ka ọ na-ekwu ya. Dịka ị na-abịa, ngọzi nke Chineke ka a na-enye gị owuwe anya taa. Mgbaghara, o doro anya na ị ga-enweta mgbaghara taa, ị ga-enweta ọgwụgwọ nsọ taa. Oge a ugbu a, Chineke ọ chọrọ ịnapụta gị, ịnapụta mkpụrụ obi gị, inye gị ọgwụgwọ nsọ. Ị nwere ike ị na-ajụ, kedu ihe m ga-eme? Ihe mbụ nke ị ga-eme bụ nke a, ọ bụ ịma na ezi nchegharị ga-esi na ebe ị nọ wee pụta. Chineke ga-eme ka ị nwere oge wee pụọ na mmehie ahụ, mee ka ị pụọ na nrịanrịa. Ihe abụọ bụ na ị ga-eji okwukwe wee bịakwute Chineke. Naanị kwere, nke a bụ ihe dị mfe. Ọ bụ ihe dị mfe. Enweghị ihe fịara ahụ ị ga-eme n'eziokwu n'ebe Chineke nọ na-atụ anya ịnata ihe n'aka Chineke. Chineke chọrọ ka ị nweta ihe dịka ị na-atụ anya, dịka ị na-atụ anya. Ị ga-enweta ihe ị na-atụ anya n'ụbọchị nke taa. Tụọ anya n'aka Chineke ga-enweta ya. Nchegharị na isosi Chineke azụ bụ ihe a na-atụ anya n'aka gị. Ana m akpọ gị oku, kwere na okwukwe, na-atụ anya ihe nrịba ama n'aka Chineke, dịka onye ọzọ atụrụ ukwu ị ga-ekpere ya ekpere n'oge a. Onye ọbụla rụlata isi, mechie anya ya. Onye nwe anyị chọrọ ịgbaghara mmehie gị niile nke imeworo kemgbe nne ji mụọ gị. Ọ chọrọ inye gị nnwere onwe. Ọ chọrọ ịtọrapụ gị n'agbụ n'ime mmụọ na mkpụrụ obi gị. Ebe ọ bụla ị nọ, ị chọrọ ka mgbaghara mmehie dị otu a ruo gị aka. Olee ebe ị nọ? Welie otu aka gị elu, si onye nwe anyị, anọ m ebe a, ana m achọsi ya ike, enwere m agụụ na ọchịchọ, achọrọ m mgbaghara mmehie ahụ. Welie aka gị ahụ elu. Ọ ga-enye gị udo nke mkpụrụ obi. Ọ ga-enye gị ọṅụ nke nzọpụta. Ọ ga-edebanye aha gị n'akwụkwọ nke ndụ n'eluigwe. Onye nwe anyị, ndewo. Aga m ekpere gị ekpere ugbu a. Nna anyị kpere n'aha Jizọs. Ị bụ Chineke nwere ịhụnanya na onye obi ebere. Onye nwe anyị si na ị ga-egosi onye ọbụla nke na-abịakwute gị obi ebere, na onye ọbụla nke na-abịakwute gị ị gaghị achụpụ ya ma ọlị. Onye nwe anyị, ndị a niile bụ ndị bịaworonụ, ma otu onye ma ibe ya, ana m arịọ gbaghara ha niile n'aha Jizọs. Amen. Hichapụ ihe niile banyere mmehie ha. Onye nwe anyị, ana m arịọ ka inye ha nnwere onwe, ka ha wee ghara ịlaghachikwa azụ n'ime mmehie ndị a niile ọzọ n'aha Jizọs. Kwee ka amara nke Chineke rubata n'ime ndụ ha. Ezigbo nzọpụta wee baa n'ime ndụ ha, nye ha udo na ọṅụ nke na-esochi nzọpụta azụ. Onye nwe anyị, mee ka nke a pụta ihe n'ime ndụ onye ọbụla, ma nwoke ma nwaanyị, n'aha Jizọs. Amen. Toonu Chineke. Onye nwe anyị emewo ya. Ngwa, welie otu aka gị elu. Nna anyị ekele gị n'ihi na ị bụ Chineke nwere ịhụnanya. Ị bụ Chineke ukwuu na-adịghị agharịpụ mmadụ. Onye nwe anyị Jizọs, ị bụ onye nzọpụta, ị bụ onye na-agwọ ọrịa, ị bụ onye na-anapụta anyị. Ana m arịọ onye ọbụla ka ha wee nata ọgwụgwọ nsọ ha n'aha Jizọs. Amen. Naranụ nnapụta unu n'aha Jizọs. Naranụ ihe ịrịba ama unu niile n'aha Jizọs. Ntọrapụ pụọ n'agbụ sitere n'aka Chineke ruo unu arụ n'aha Jizọs. Anya niile ndị kpuru ìsì meghee, malite ịhụ ụzọ. Nwoke ahụ dara ngwọrọ bilie, malite ịga ije. Ndị ahụ bụ ndị nwere nkwarụ na mgbaji aka na ụkwụ, ebe ọbụla aka Chineke metụ unu n'arụ ugbu a,
guzozienụ gazie n'ije nke ọma n'aha Jizọs. Ma ndị ntị chiri ma ndị dara ogbi nara n'ọgwụgwọ nsọ nke Chineke. Onye nwe anyị na m arịọ ka ụdịrị ọgwụgwọ nsọ ọbụla nke ndị mmadụ chọrọ ka ime ka ọ pụta ihe ugbu a, ka ọ pụta ihe n'ebe ha nọ ugbu a n'aha Jizọs. Ka e nwee ntọrapụ na-agbụ n'ihe ịrịba ama n'ebe a anyị nọ na-ekwusa okwu a na mba Afrịka na ebe niile ọbụla nke a nọ na-anata ozi ya n'aha Jizọs. Emewo ya, onye nwe anyị emewo ya. Anyị kpere n'aha Jizọs. Amen. Daalụ isonyere anyị n'ihe omejisi ike kwa ụbọchị mgbasoro ma gị na onye ọzọ atụrụ kumunye. Anyị ji n'aka na ihe omume a mee ka ị mata na Chineke nwere mmasị izute gị n'ebe ahụ ọ na-akpa gị. Biko na-esonyere anyị na ihe omejisi ike a kwa ụbọchị dịka ị na-esonye. Ọ ga-amasịkwa anyị ịga na-agbasakwa ozi a ka ndị ọzọ nwee ike wee na-esonyekwa n'ozi a iji wee nweta ihe ịrịba ama nke onwe ha. Ọ ga-amasị anyị isonyekwara anyị n'ihe ome nke na-abịa abịa. Daalụ rie nne. Chineke gọzie gị.